okufara akụ yesterday hey okwa aworo sakampem hey na fara maka ese me preaching onweghị nnọọ fara dị nnọọ ka that man mana o nwere ebe onye ọ gwara nya ahụ ọ nọ sa 121 ka nchọgodi lee ya ebe a hey tụfịa akwa tụfa so ni gbara ụka ka ibunyere m bịa ebe ahụ na-agwa ka ime na-agụ n'akwụkwọ nsọ ibere ebe a na-agụ akwụkwọ nsọ bịakwaburu nne ahụ ya o baịbụl bụ agaala ego ka papa Nkechi na mama Nkechi si ebi onwe ego da mma nne ya dọrọbụrụ mama Nkechi na ya mana ọ bata mama Nkechi ebunye nri olie mma nye gị everyday itiere m ofe gbara ụka bunye m ebe a nna ihe amakwa imere ihe ahụ ihe amakwa ihe a na-enwezi ebe ya na-agbasi mmadụ ka eje na kempa Nkechi otu gị na-ekwu ka ya eje na kempa Nkechi onye asịrị ka onye asịrị ya bịara ebe a bịa brọchara m onye oriri